Ndewonu ndị be anyị anwụchigokwa ọzọ. Tata ebe anyị nọ bụ ebe a na-akpọ Sheffield nke dị na South Yorkshire. Tata a na-eme iri ji nke ndị Igbo na South Yorkshire nke dị na England. Tata anyị bịalụ ka anyị kene Chukwu maka ọdịrọ fecha afọ gara aga. Anyị adịgide olukwa n'iri ji ọzọ n'afọ anụma bụ 2024. Anyị gara isi Chineke ekene. Ịbịa n'ife gbasara YouTube, ị ga-ahụ ya bụ ife na Nwafọ TV. Ọ ga-anọ live. Anyị bịara ka anyị na unu nọlịa. O nwekwara nwatakịrị a na-akpọ Chimdote Emeka Ekwe. Hello friends, that's Amos. My name is Chimdote Emeka Ekwe. We are live in Sheffield, South Yorkshire, England, as we'll be celebrating an amazing festival known as Iriji. Iriji simply means New Year Festival. Now friends, this is not my first time attending Iriji, but it is my first time presenting Iriji. It is going to be fun, educating and certainly entertaining. So we will be seeing evil fortunes at their best, like food, dancing, masquerade. Also, kids are not left out in this event as we'll be performing. This is exclusively live on Nwafọ TV and Nwafọ Video. Come with me. Jehovah eze anyị ekele gị n'ọgbakọ anyị asị gị nna bịa were isi oche ọkaka agụ na-eche mba chi anyị kpọrọ ofu ugboro ụbọchị saa odogwu n'agha ebube dike chikachi chi ndị ọzọ na-eze eze ndị ọzọ na-eze eze Chukwuma anyị ekele gị ugwu a na-arị atụ egwu odogwu chi anyị ewere ọnọdụ anyị niile rafa anyị n'aka gị asị ka ị bịa nọnyere anyị ka ị bịa kwado anyị ụmụnne mmụọ ozi niile nọ n'eluigwe bịa nọnyere anyị mee ka ọnọdụ a gazie nke ọma n'aha Jizọs. Anyị na-eme Chineke si ihe ọbụla anyị ga-eme taata ka anyị erughị ya n'aka gị ka anyị mee ya ka ọ gazie in the name of Jesus. Ndị niile anyị ga-eri mmiri anyị ga-aṅụ nke anyị jiri obe oizu ọbanye anyị na akwụkwọ ọhụrụ ndozi ahụ site n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Biko ọbịa na saịdị ịnọ ọ ga-adị mkpa na iwere afọ na-arụ ahụ ka ezigbo ihe mara ọkpụrụkpụ ka ihe a na-enwe n'aka nke ọma. Biko sista Julia were aka elu ka ahụ o jiri afọ bara uru ọ dị mkpa na iwere afọ na-arụ anyị gbaa ya ịgbara afọ na-arụ anyị mechiri I bet you ịgba were afọ na-arụ anyị tie iwe ya imetaga kele ọrụ ọwụ ya imecha ya biko dị ọ na-agagharị onye ebe ịnọ kwa mbọ ka i were afọ na-arụ sista Julia were aka elu ka ahụ o jiri afọ bara uru
Ọ dị mma na iwere afọ na-anụ anyị gbaa ya. Ịgbara afọ na-anụ anyị bet you. I don't know what I did, but I don't do that. I bet you, you know what I'm going to say to me there. If I got a feeling, or a way, even if I got a feeling. Because you know that I got it. Oh, the people, one for people, we're not for one. We're in the process. We're in the process. Northern Nigeria. And we'll only western part of Nigeria, Yoruba, Yoruba. Anyone from western Nigeria, Yoruba land. I would have been at the snake. Because I didn't know. I got to look at Dick Alpo, Dick Goy, Dick Alpo. Anyị ga-adị dịka nka ngwa onye ji ego ya gbara mmanụ oge ego bụ nke ọma ọ gara aga n'iru ndụ azụ ahapụta onye pụrụ ibe ya pụta na ekwu ọkụ anyị wee na-ekwuzi na ọ ga-adịrị onye ọbụla mma ọrụ ọbụla onye ọbụla na-alụ n'obodo a ya ga-alịa n'iru bụ nke dị mma nke ga-eme ka ya na ezinụlọ ya biri n'udo na mgbakọ anyị niile a na ọrụ niile a na-alụ ndị isi na-eme ka ife niile anyị na-eme n'obodo a na-aga n'ihu na nzụta ya ọ ga-adịrị ndị niile mma dịkwala anyị niile mma ndị ike na-esonye n'ife a na-eme anyị wee na-ayọ ka onye ọbụla bịara ebe a were oge gbalụ na Chukwu ụlọ na Chineke nke mere anyị dị ndụ ụbọchị nke taa ịdị ịwa ji alụwa oge mekwa anyị nwanya bụ ji anyị ga-eji ya ndụ na isi ike ma ọ ga-abụkwa n'arụ ọzọ mgbe anyị ga-agbakọ ka anyị fụkwa n'ike ọma n'ime na ọ ga-abụ mmaji anya nke ọhụrụ n'ara so ọ ga-adịta niile mma biko onye ọbụla ekele dịrị Chineke ma onye ọbụla
na ekele anyị na-ekele n'ụdị ụlọ wee bịa nwe ife ahụ ụkwụ onye ji wee bịa ọma gbanarị ya na ọya ala ọma asị na onye na-ego ya ebu na ya amụta gbanarị ya na ọ na-ala tụmadị ọbịalụgo onye abịakwunye ya na mgbe ọya ugwu akwụkwọ ya na-atụ eze ọzọ ọ dị ya ịbịakwute na anyị na-akpa ma ịkpata n'ife a anyị na-ekele ọ ga-adịkọ n'ụlọ ma mgbe unu ga-alakụ ya nakwa n'ụlọ na-enweghị nsogbu. Amaghị ihe n'ime ya biko chief edigbo na ndị dị n'ime biko ka anyị pụtarụ ka anyị nwee ike mara ihe dị n'ime ya anyị ya ofe. Biko ndị nwere ebe a ga-elo ntị tupu anyị ga-eme ihe dị n'ime a ofe ndị Igbo mana ana-agba aka nwata eze mana ọwụ ya ana-agba aka ahụ nwata eze n'ala Igbo n'ihi nke a dịka anyị na-ebe ahụ anyị amaghị ihe ekpuchi chiama ya pụtago na ndị otu ya a ga-emere anya ofe ihe dị n'ime ha biko tupu eme ofe chairman ji igwe ji ekwu okwu ọ nwere ike agbapụtara ihe na ya maka ndị chairman na-agba ya mana anyị nọ n'ebe a ihe dị n'ime ya ọ bụrụ na ọ ma ihe dị n'ime ọ ga-agwa ya otu si ihe dị n'ime ya tori nke a chia aga m ihe ọhụrụ agwa ihe dị n'ime ya ka ndị Igbo na-ebe a nwere ya kwa afọ dị ọrụ Unu ma ụka akara ama isi na-ekwe ihe anyị na-emeta ata bụ ịgba ịtụte ego anyị ejigo sekretariat ndị Igbo na South Africa wee na-eji uji ụlọpụta uji a na-eji maka ndị ọrụ si na onye ji ebere bụ a ga-eburu ji ya nke ya eburu ibu ọzọ ala a na-eburu ya so ka ndị anya n'ime ihe a ekwuchiri ka anyị mara ihe dị ya nke ọrụ unu ọka na-enyo anya chairman bụ onyo anya onye na-enyo ma achọkwa ha na ndị na-ebe a nkene anya n'ime ihe a mmemme maikrofon chief okwunye wakana ya n'ihe ịhụrụ n'ime odokọmita Igbo mama ihe a bụ onye akọwa brosho anyị ọwụ and otu chairman si kwu ọsọ onye ndị egwu abụọ na-ekwuche ya anyị na-eji ya mgbe na-eme ka anyị gbakọta ego a ga-eji zụọ ebe anyị gara ebe mitin na-eyi uwe ọrụ ihe ka ọwụ agba ahụ na ọ na-esi ego ha si na ọrụ ahụ ịga anyị n'ahụ onye nwe ya ihe mere n'ụgbọ ebe anyị si be anyị nwere ndị bukolu ihe brosho si ji nwayọ ha ga-eji afọ milion were nyoo brosho anya ana-akụkwa aka n'ebe a ana-akụkwa aka ebe a biko ana-akụkwa aka ebe a ana-akụkwa aka ebe a biko chief nna ya ndị be anyị eji ọma nụrụ ọkụọla elekere anọ nke mgbede n'ụbọchị taata bụ Satọde anyị orie ma bụrụkwa abalị atọ n'ọnwa nke asatọ na afọ 2022. Akụkọ ụwa nke anyị abịara unu na Radio FM 202 Igbo South Yorkshire, Sheffield United Kingdom. Onye ụlọ na Bologna bụ Nwaada Chiwere Kennedy Ọdọm.
Why? I don't know si my akụkọ nke mbụ mbido akụkọ mama atọ ndị ebube iji ọhụrụ atọ usoro ebube iji ọhụrụ atọ mmetụta mmekọrịta ọhaneze na omenala na nke ise ezi akụkọ nke mbụ mbido akụkọ mama ebube iji ọhụrụ nwere mmechi obodo na dị egwu n'etiti Igbo na-adịda ọnwa anyanwụ Igbo. Akụkọ banyere emechi n'ala Igbo dị ogologo ma nchịkọta ya na-eji Igbo. Ọ kachasị nsọpụrụ awere ebe a na-eji ọrụ nchi kacha elu ewelete kachi ọrụ ugbo. Okwu abụ na-eji ọrụ pụtara ịgba mbọ na-ebute akụkọ. Nke a na-egosi ọrụ ahịa ji mere mmemme. Ji Igbo bụ ọrụ kacha mma na mmadụ. Eji ya mere nri, ọ na-egosipụta akụ na ụba na ihe ịga nke ọma n'ala Igbo. Otu ọba ji nwoke na ọnụ ọgụgụ ezinụlọ ya na-egosipụta ịba ọgaranya na ọkwa mmadụ. Ugbu a na-akwanyere ji gbadoro ụkwụ n'akụkọ mgbe ochie banyere eze nna nna Igbo. Mgbe ụfọdụ kwụsịrị ya, eze jiri ọkpara ya chụọ aja bụkwasị ahụ ya na-eberibe ahụ ya ihe ọrụ ebube. O mechisiri ebe ọrụ ozu ya na-eto ya ndị ya ihe oriri. Akụkọ ifo a na-egosi ihe mmụọ bara na-egosipụta mbe emume ji ọhụrụ. Emume ji ọhụrụ bụ nnukwu ọdịnala mmekọrịta ọhaneze na ọ na-arụ ọtụtụ ọrụ emume abụọ na-ejikere Chika maka owuwe ihe ubi n'aka oge ọ na-ejikere eje ọrụ na Chika ozi ya ifefe edebe n'oge ọzụzụ abụọ omenala na ntụtụ emume a na-arụsi njirimara n'ijikọ ọ bụ oge sacrifices and support, we have grown to different
committees since the inauguration of the current executive in May 2023. The union has made some minor strides thanks to our past collective efforts and unwavering support, leading to these significant milestones that have strengthened and advanced our union. Some of these milestone achievements are registration of a successfully registered union in the government and as a charity. We have developed an official logo, union. We are in the process of developing a website for the union to ensure a online presence. We have obtained a professional SIM handle for our executive and opportunities. Our membership has grown to 62 members. For monthly Igbo classes of kids, we have now digitized our youth government programming system of 2009 and 8. We know that is our second food. And every year, we do it in Somalia. We normally ask on Mexico and other gods to help and bless and give us hope for the new season. So without much ado, everybody here I will put hand so that we can learn from this year for the new year of prosperity and long life and the new life too. Those that have not done well last year, we are asked Almighty God to make them do well this year. And secondly, all good things you have in mind will prosper. No evil will touch you. Whatever that is a good thing to have for yourself, your heart desire will materialize. So, that's what they're doing all that together here. Next year, get that, get that.
children need to be seen. And if you're standing by that side, please kindly squat or bend down or sit down so that we can see what the children are doing. Thank you. phone and every day they got by the side. Makisi mau itu teman. Ayo, shift makisi mau. Ayo, ayo kalau boleh melala.
na-ekele unu. Ndewonu ndị Ikirikọgụ anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche. Thank you very much for this colorful performance. We thank you very much. N'okwe ego na-awụ ka mmiri anyị na-ekele unu. Nna ya lukwo! Okwu ya nna ya lukwo! Ọnụ apụmọ! Eyi! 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 Anyanwụ! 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 Ndewonu ndị Ikirikọgụ. Ọ bụrụ na ndị Ikirikọgụ gbacha, anyị ga-recognize ụmụnne anyị mmadụ na-abụ. Ọ bụrụ na anyị na-esi anya, Agaba Masquerade ga-agba. Agaba Masquerade. Agaba si Abatete wee bịa. Agaba Abatete ga-agba. Agaba o si Abatete. Ikirikọgụ anyị na-ekele unu. Anyị na-ekele unu for this colorful performance. Ndewonu Chukwu gọzie unu. Thank you very much. Thank you very much. Onye ọrụ Dịkpasa.